ozizi adịwo. Ọtụtụ ozizi adịwo na-ekwu okwu banyere ọbịbịa Jizọs. Maka ndị kwere ekwe ghara ịbụ ndị eduhiere, ọbụna mgbe ha na-asị na-ekwa ka unu anyị asị ma mma, na-eke ebe niile si dị egwu. O mere ka ha ghọta onwekwa nke unu ga-afụ o, onweghị nke ụgbanwe ga-atọ n'elu ibe ya, nke isi ebu ọ gaghị adịgidekwa o, ọ gaghị adịgide. Na nke dị mkpa bụ ekwela ka mmadụ ọbụla mee gịnị duhie gị, maka na eduhie gị ị ga-eme isikwa o, ị gaghị esonyere anyị. Maka ekwenyere m Chineke na ka anyị na-anọdụ ebe a na-anụ onu a, onwe onye n'ime anyị a ga-achọ achọ n'ụbọchị ahụ n'aha Jizọs. Unu ekwela ka eduhie unu. Na ngwa ngwa achọrọ m ịsị, gịnị bụ nduhie a na-ekwu okwu ya? Kedu ihe bụ nduhie? Nduhie bụ na mmadụ hapụrụ ihe o kwesịrị ime na-emezi ihe ọzọ. Akwụkwọ nsọ si ndị m na-ala n'ihi eme gịnị? Amaghị okwu Chineke. Mgbe m hụtara ya otu a, emere m ka nsị na ọ dị mkpa ka anyị mata ihe bụ ụzọ na ebe anyị na-aga, ka anyị mata ihe ọ bụ nchere ọbịbịa ya. Maka ọ bụ na anyị amaghị agaghị ama mgbe o megide, mgbe ọ bịara. And ọbịa anyị na mberede etu ahụ dịka e kwuru, ọ bụ na anyị adịghị nkwadobe, I tell you, of all men, anyị ga-abụ ndị nsogbu dịrị. Maka na onye iro ga-asị, so ị ka nọkwa ebe a. Eji ya na-echeta otu akụkọ akọrọ anyị. Ụkọchukwu nọ etu a na-ekwu okwu Chineke, n'otu ntabi anya opi ike wee ha. The members left o, mana ụkọchukwu ka nọkwa na-eme gịnị? Na-ekwu okwu nke isi ebu na omee gịnị? O soghị. Dịka etu a nọ n'ebe a, ọ kpọtụọ tie aka na-ekwu okwu, ma o nwezighị onye nọ ya na ife ọ na nsogbu dị, ezigbo nsogbu dị. Maka ihi na ọ maghị, and ome ihe kwesịrị ka o mee gịnị? Ka o mee, maka o nwere ihe a na-eme wee nwee ike isonye. O nwere ihe a na-eme wee nwee ike isonye na ndị ga-eso ya. N'ebe a ị na-anya na verse 4, dịka m kwuru na mbụ, ọ sị Jizọs wee zaghasị, lezie n'anya ka onye ọbụla ghara iduhie unu. Mee ihe ọbụla ị nwere ike ime ka mmadụ, ka ihe ọbụla ghara ime gịnị? Ghara iduhie gị. And mgbe okwu dị otu a na-adapụta, ịfụ na na-achọ ikwu na onweghị ihe ọzọ na-abụghị ihe a bụ ihe dị mkpa. And achọrọ nke anyị gwa anyị onwe anyị dịka ụmụ Chineke, onweghị ihe kachasị mkpa na-abụghị na n'ikpeazụ na anyị na Chineke nọ. Onye ọbụla ga-anọkwa ebighị ebi o, n'ọzi ebe a ga-anọ ya. And ekwenyere m Anglican na-asị nzukọ nka ga-abụ naanị ọṅụ mgbe obi ya ga-apụ n'ike nke njọ. Jizọs n'ụlọ ebi ya anagige zukọ. Ma ọ bụ na eduhie gị, I tell you, we will not be there. You will not be there. Mgbe nzukọ a ga-abụ naanị ọṅụ, you will not be there. Ị bụrụ onye eduhiere, maybe maka ọnọdụ a nọ n'ime obodo a bụ Nigeria, e wee duhie gị n'ibinyere aka n'ebe kwesịghị ibinye aka, you will not be there. Maka ọ bụrụ ọmụmụ ikpe
na Lazarus nke onye na-atakasị n'ụkwụ ya will accuse you. It was so and so when I was in the world, but I did not allow even the sickness to derail me from following him. Mgbe ahụ ka ọtụtụ mmadụ ga-amakwa n'ọnya, rara ibe ha nye, kpọkwa ibe ha asị. He's talking about the truth. Otu ihe na-agbata m n'uche banyere Adam na Eve, because ha amaghị eziokwu na amaghị ebe a nọ, will cause you to be led into error. Eduhie gị maka na ị maghị, mana ọ bụrụ na ị maara, ghọta n'ezie n'ezie, ị gaghị ekwe ka eduhie gị. The serpent na-asị Eve, ọ bụrụ na ị rie mkpụrụ a, ị ga-adị ka onye Chineke. Praise the Lord. You will be like God. You will be like him. Ọ bụrụ na Eve chetere, ghọta ọfụma na in the day of creation, Bible says, bịanụ ka anyị kpụọ mmadụ na gịnị n'oyiyi anyị. Kedu oyiyi ọzọ na-asịkwa gị na ọ bụrụ na ị rie ihe a, iyi onye Chineke. Ebe i yiwere onye Chineke, you already like God. Why deceiving you? That when you eat this, you will be like him. Even why? I say when you eat this, you don't why. Kedu zi etu ọ bụ? Mgbe ị bụ nwanyị, kedu nwanyị ọzọ ị ga-abụkwa? My people perish for lack of knowledge. Unu ekwela ka eduhie unu. Unu ekwela ka eduhie unu. N'ebe anyị gụrụ ọsị, ọtụtụ ndị amụma ụgha ga-eme gịnị? Ha ga-apụta. Miracles all over dị ka ọ dị today. Kpụrụ n'ebe a ekwu okwu ya, n'ebe a ekwu okwu ya. Thank God for the word. That on that same day, ụfọdụ ga-abịa na-asị, anyị buru amụma n'aha gị. Ma ihe a ga-anụ bụ nya, amaghị m onye unu bụ. In other words, it's not miracle, signs and wonders that proves that this one is the one of God. Not even the big name or title as a reader. Ọ kwa ndị a bụ ndị na-amount to pulpit kwuo okwu. Ọ bụghị nye nwa. No, behind the doors, gịnị ka ọ na-eme? Ndị amụma ụgha ga-ebini. Onye maara eziokwu ahụ ga-enwe ike ịma. When the false prophets begin to prophesy, nothing will cause you to follow them. But when you don't know, I tell you, you will be led astray. And my prayer for all of us is that we will not be led astray. Agaghị eduhie anyị ka ije anyị na ịgba ọsọ anyị a bụ ọsọ eluigwe ghara ịbụ n'ikpeazụ ọ bụrụ anya mmiri. Praise the Lord. Amaghị m ikwenyere dịka ọ na-ekwukwa ọzọ. If you go to verse 12 of the same Matthew 24, ọ sị, n'ihi na mmebi iwu ga-aba ụba, ịhụnanya nke ndị ka n'etiti mmadụ ga-eme gịnị? Ga-ajụ oyi. These things are the things that will cause you to derail. But if you know the truth and stand by the truth, I tell you, it's like you have known that these things will come. And that is where ngeji wee sị gị na ọ dị mkpa ịmara okwu onye Chineke. John chapter 8 verse 32 says, you shall know the truth, and the truth will set you free. You shall know the truth, and the truth will cause you to stand firm and not to be led into error. But when you don't know the truth,
People can say whatever they like in order to draw you away or cause you to draw back. Have you forgotten the Lord's wife? Because she turned back, she became what? A pillar of salt. Though the instruction was given, but she refused, maybe because of the wealth or whatever. Knowing the truth, standing on the truth, will help us not to derail. Oge nyere anyị aka ka anyị ghara ịbụ ndị emere gịnị eduhiere ihe iduhie ga-apụta. And I tell you, dịka anyị nọ ugbu a na Nigeria, ihe nduhie na agagharị n'akụkụ niile. Even in your house, ihe nduhie mee gịnị ọ nọ ya. Amaghị mmadụ ole n'ime anyị na-use daily guide. Praise the Lord. You see what Jeremiah is talking about this time. It was given to him. Preach, talk to my people on repentance and what? Judgment. And you see it coming out koro. And you see people like us turning their back unto God. And this morning, the Bible said, everywhere will be touched because of stiff-neckedness. Even the animals will leave the town because famine will be so much. Death all over. When I was reading it this morning, I was so much afraid. Now the Bible says, even inside the house, people will be dying. This is not the issue. I will not travel so that kidnappers will not kidnap me. Inside the house, maybe you have spiritual kidnappers. People will be dying. That is the cause or the consequence of allowing yourself to turn your back against God. That means being led outside Him. Ikwe ka eduhie gị maka na ihe a na-ekwu n'oge a bụ na ọ na-eme gịnị? Ọ na-abịa n'ebube, ọ na-abịa n'ebube, anya dị nsọ ga-ahụ ya mgbe ọ na-abịa n'ebube, ụmụ Chukwu ga-aṅụrị, ọ na-abịa n'ebube, ọ na-abịa n'ebube, ọ na-abịa n'ebube, anya dị nsọ ga-ahụ ya mgbe ọ na-abịa n'ebube, ụmụ Chukwu ga-aṅụrị, ọ na-abịa n'ebube. Ọ gịnị ka anyị ga-eme ka e wee ghara iduhie anyị? What are we to do so that we will stand firm and not to be led to offend God? Gịnị ka anyị ga-eme ka a ghara idupu anyị n'iso Chineke? Revelation chapter 1, verse 3 and 4. O nwere ihe o kwuru. Mkpughe isi nke mbụ amaokwu nke atọ na nke anọ. O nwere ihe o kwuru. Ọ sị, ngọzi na-adịrị onye na-agụ na ndị na-anụ okwu niile nke amụma nke a, ndị na-edebekwa ihe niile edeworo n'ime ya, n'ihi na oge ahụ mere gịnị dị nso. Blessed is that readeth, and they that hear the words of this prophecy, and keep those things which are written therein, for the time is at hand. For the time is at hand. Ọ bụrụ na ị maghị mara ya, maka ọ dị mkpa
n'ihi na-agụ na-aghọta na-eme dịka okwu Chineke mere gịnị kwuru. Ọ bụrụ na ị chọọ ka ị mara ma ọ bụ eziokwu, ije na Acts of the Apostles chapter 17 verse 11, what the Berean Christians were doing, ọ bụghị maka na onye a kwuru ya. Go and check yourself and hear from him direct whether it's the truth or not. Ngozi na-adịrị ndị na-agụ, ngozi na-adịrị ndị na-eme gịnị okwu ahụ, mana ị ga-esi anya wee mee okwu mgbe ị na-amaghị ya. The Bible says, he that readeth, we need to know the word ka a ghara iduhie anyị. Ọ bụrụ na ị maghị ya, ihe ọbụla a gwara gị ị ga-ekwe. A sị gị chịrị aja n'aka ka a bunye gị ọnụ mmiri na ọ ga-esi n'okpuru aka gị pụta, na otu a ka ọ ga-adị, ị ga-ekwe. O nwere nwa mụ na ya biri long time ago, enyi ego ji egote ihe, ọ pụta oji ezi ego asị ya nwoke ọ gịnị. Ọ sị na o nwere onye afọ na Lagos Island, ọ sị na ọ bụrụ ọnụ mmiri n'aka ebe a, o si n'okpuru aka ya pụta. Ọ gwa ya maka be nne ya, maka ihie ọ naghị ya ego enyere ya. Praise the Lord. Ọ etu o si ghọta ya. Miracle, wonders, signs all over. But ọ bụrụ na ị bụ nke Chineke, na-agụ okwu Chineke, ị ga-ama nke bụ nke nyanwa. Maka na edepụtara ya ọtụtụ ihe n'ebe anyị na-agụ n'ụtụtụ a, n'ebe e nyere anyị dịka mmalite nke arọ a, ọtụtụ ihe ka o kwuru. Mgbe ahụ ka o ji sị, n'ihi na ihe imebi iwu ga-abụ ụba, ịhụnanya nke ndị ka n'etiti mmadụ ga-ajụkwa oyi. You will not be surprised na ndị mmadụ na-eme gịnị na azụ. Ị marawo ya na people ga-asị na chọọchị bụ scam. Ebee ka Jizọs ga-ahụ nọ? Kedu ihe ọ na-eme? You have known. Ị gaghị anọ only na me, I no go suffer, I no go beg for bread. A time will come when you will suffer. Oge na-abịa maka na okwu ekwuru ya n'ụwa unu ga-eme gịnị? Unu ga-enwe mkpagbu. Ma nwee na obi ike, mụ onwe m emeriwo ụwa. Abụ anyị bụrụ na mbụ ọsịnya, ahụrụ m onye ije. Ọ na-eje ije a, ọ na-akwakwa akwa o. Ọ dị ka a na-asị nwoke nọdụ n'ala kama ịkwaba akwa, mana o kweghị. Maka ihi gịnị? Olileanya dị ngọzi. Our problem na ụfọdụ anyị agụbeghị akwụkwọ nsọ a, kpee ekpere a, iji wee sị ka emepe anya ka ya hụ olileanya mee gịnị dị ngọzi. I tell you, ọ bụrụ na a ga-emepe anya gị ka ịhụta olileanya dị ngọzi, I tell you, you will not allow yourself to be deceived. Rather, you will be determined and focused. Come rain, come sun, because you want to see him. Mamerie, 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 oh. Mamerie, Mamerie, Mamerie. Aga m ahụ eze Jizọs, Mamerie. Jizọs ga-ehicha m anya mmiri, Mamerie. Mimerie, oh, mimerie, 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 mimerie. Ị ga-ahụ eze Jizọs, mimerie. Jizọs ga-ehicha gị anya mmiri, mimerie. Na mkpokọta, achọrọ nka anyị na-ehe na Psalm 86 verse 11. Then we begin to pray. Psalm 86. Abụ ọma
86, verse 11. Psalm 86, verse 11. Or see, that man after God's heart. Zimuzo gị Jehova, m ga-ejegharị n'eziokwu gị. Mee ka obi m dị n'otu ịtụ egwu aha gị. Mee ka obi m dị gịnị? Ịtụ egwu. Mana ife ụnụ onye nwa yọrọ. Ọ David yọrọ ayịyọ a. Ya nwa yọrọ ayịyọ a. Amaghị m ihe ị na-ekwu maka ihe ị chọrọ ka ọ ga-emere gị. Ama na o nwere ike ọ bụghị mmadụ ncha chọrọ ka ya na ha zute. O nwere ndị fụrụ ya dịka scam bụ ihe ha na-eme. Mana o nwere ndị ọ dị mkpa. I want to see him. I want to be with him. Ọ bụghị naanị ịbụ abụ. We are heirs of the Father. We are joint heirs with the Lord. Ọ bụghị eziokwu. You are not joined with him. When you are not for him, asị na n'iso ya. Maka na gịnị eme gịnị? Gịnị ayị? Even the parents mgbe ha na-achụ ya for 3 days. N'ebe dị iche iche. Mgbe ha fụrụ asị, ọ bụ na ụnụ amaghị na m ga-anọ ihe nke nna m. Yes. Ebe a na-achọta ya. Ọ n'okwu a. Ọ bụghị na tio. Look at the word. Look at the word. Zi m ụzọ gị Jehova, m ga-ejegharị n'eziokwu gị. Mee ka obi m dị n'otu ịtụ egwu aha gị. M ga-eji obi m niile kelee gị. Onye nwe anyị Chineke, m ga-asọpụrụkwa aha gị ruo mgbe ebighị ebi. Ka onye nwe anyị nyere anyị aka. Dịka anyị nọ na-echere ọbịbịa ya. Ka ịtụ egwu Chineke, na ịmara Chineke, na ịdị ndụ dịka ụmụ Chineke bụrụ oke anyị. Ọ ga-abụ na ọbịbịa ya anyị ga-esonye n'aha Jizọs. When we walk with the Lord in the light of his word, what a glory he shares on our way. When we do his good will, he abides with us still, and with all who we trust and obey. Trust and obey, for there's no other way to be happy in Jesus, but to trust and obey. Daddy, nke a bụ nkwubi okwu anyị. Nyere anyị aka ịtụkwasị gị obi. Ịtụkwasị okwu gị obi. Mee anyị ka anyị mara ka okwu gị na-agụ anyị agụ. N'ime ịtụgharị uche n'okwu gị, kpughere anyị ka anyị mara. Ka anyị wee nwee ike iguzo, ghara iji ọnọdụ obodo a, ọnọdụ ụwa a wee jigha azụ. Ka dị ka ị na-asị na ụfọdụ ụwa ndị oge, onye nwe anyị, na ọbịbịa gị, ọ dịghị onye n'ime anyị a ga-achọ achọ. Kama n'ebe ahụ, ọ bụla the marriage of the Lamb, I will see my brothers, and they will see me, and we begin to congratulate ourselves. Oh, bro, you made it. Sister, you made it. Ah, young man, you made it. That is how what could be an achieve? You go over and banka. None of those go there. None of those in Unai. I am not Jesus. Or Gaggy. Come in, man, a better get a Masai. Nanimija. I get in coma. Doing coma. Not all way be given in Basu. Now, Jesus Christ going away.
Dịka anyị gusoro ọtọ, anyị ga-ekwupụta okwukwe nke Naịsia dịka edere ya na peji 9 n'akwụkwọ ofufe nro. Okwukwe nke Naịsia ka anyị niile sị: anyị kwere n'otu Chineke bụ Nna, nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa, ihe niile nke anya na-ahụ ma nke anya na-adịghị ahụ. Anyị kwere n'otu onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara Chineke, onye Nna ya mụtara tutu ụwa niile adị, Chineke nke pụtara na Chineke, ihe nke pụtara na ihe, ezi Chineke nke pụtara na ezi Chineke, onye a mụtara amụta ma eke ya eke, onye na Nna ya bụ otu ụdị, onye sitere n'aka ya wee kee ihe niile n'ihi anyị bụ mmadụ, n'ihi nzọpụta anyị. O si n'eluigwe rịdata site n'ike nke mmụọ nsọ. O yiri anụ arụ mmadụ nke nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary, wee mee ya mmadụ n'ihi anyị. A kpọgidere ya n'obe n'ụbọchị Pontius Pilate. Ọ hụrụ ahụhụ ọnwụ, elie ya. N'ụbọchị nke atọ, o si n'ọnwụ bilite ọzọ, dịka akwụkwọ nsọ si kwu. Ọ rigoro n'eluigwe dị n'aka nri nke Nna. Ọ ga-abịakwa ọzọ n'otuto ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Alaeze ya ga-enwekwa ọgwụgwụ. Anyị kwere na mmụọ nsọ, onye nwe anyị, onye na-enye ndụ, onye si na Nna na Ọkpara pụta, onye a na-ekpere na-etokwa ya na Nna na Ọkpara. O kwuru okwu site n'ọnụ ndị amụma. Anyị kwere n'otu Katọlik na Apọstọlik Chọọchị dị nsọ. Anyị kwere n'otu baptizim n'ihi mgbaghara mmehie. Anyị na-ele anya mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ nke ụwa ga-abịa abịa. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu, sọ gị onye kwesịrị iri otuto nke njiri bịa. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu, sọ gị onye kwesịrị iri otuto nke njiri bịa. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu, sọ gị onye kwesịrị iri otuto nke njiri bịa. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu, sọ gị onye kwesịrị iri otuto nke njiri bịa. Ị na-agbanwe nwanyị, ezi Chimo, ị na-enye ndụ, oke mmụọ na-eri mmụọ, oke chi na-eri agaja. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu, sọ gị onye kwesịrị iri otuto nke njiri bịa. Welie aka gị fere Chineke anyị aka, sị ya na ọ dị mma, sị ya na ọ dị mma, sị ya na ọ dị mma. Site na Jenụwarị ruo na Nọvemba. Nọvemba agwụkwala taa. Almost tomorrow, November we finish. We will say December. It is the Lord's doing. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu, sọ gị onye kwesịrị iri otuto nke njiri bịa. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu, sọ gị onye kwesịrị iri otuto nke njiri bịa. Kelee Chineke maka ezinụlọ gị. Open your mouth and begin to exalt the Lord for your life, for your family, for God's faithfulness. In spite of all the devil has been doing, the Lord has kept his word. When this month began, you say, how will you finish? But the Lord has enabled you to go through November.
That same God will enable you to go through December. Adore him. Kele ya si adalu n'ihi mere amaka. Oli lore. N'ihi mere ndị mma. N'ihi mere ndị mma. N'ihi mere ndị mma. Oli na lora dị mma. Amen. Say, Father, by your power, as I have stepped into the end of November, any blessing, remnant for me and my family between today and tomorrow, let them locate us. Ngozi niile ọbụla nke kwubiri n'elu igwe si n'oke gị na November. Nke ka fọdụrụ nke na-echere gị si Chineke tata na echi dịka ọnwa na-achọ ịgwụ ka ngozi arute gị aka. Ka ngozi arute ezinụlọ gị aka. Ngozi niile Chineke dere ede kwuo ya si na ọ bụ oke gị na ezinụlọ gị na November 2025. Si Chineke kwee ka ngozi arue m aka. Kwee ka ngozi arue m aka. Ihe Chineke dere maka gị n'ọnwa November 2025. Tata bụ 30th. Echi bụ na December 1. Si Chineke biko. Oge ka fọdụkwara na November o. Oge ka fọdụrụ bido tata wee ruo 12 midnight. Bido n'oge a ruo 12 midnight. Chineke ka ngozi arue m aka. Anyị ekwuwe nke a n'aha Jizọs. Aboma 79 verse 11 say, let the sighing of the prisoner come before thee. According to the greatness of thy power, preserve thou those that are appointed to die. Preserve thou those that are appointed to die. There is only one person that can rewrite the story. We know that in the recent past in this country, there was a man called Abacha. He has decided to execute some people, but he died before the next day he will execute them. And we also have many stories in the Bible of Haman, who made the gallows for Mordecai. He has concluded the story that he would die, but God changed the story. We remember Daniel, whom they put in the lion's den. But the people that put him in the lion's den took his own place and died his death. Ya ka Chineke ji wee sị napụta ndị dere aha ha n'akwụkwọ ọnwụ. Ọ bụ na nwere onye dere aha ya n'akwụkwọ ọnwụ n'ezinụlọ St. Stephen's Church. Ọ bụ n'ezinụlọ gị si Chineke na ọma mme. Say, Father, by your power, arise on my behalf. Any agenda of death concerning my life or any member of my family, Lord, it shall not stand. It shall not come to pass. In the name of Jesus. Bere Chineke. Edemede ọbụla edere maka ọnwụ. Ezugbo ọbụla ezubere maka ọnwụ na ịkwa akwa. Banyere m onwe m. Banyere ezinụlọ m. Banyere ọgbakọ nsọ a. Banyere anyị n'otu n'otu. Ọ gaghị adị ire. Ọ gaghị eguzo. Ọ gaghị abịa na mmezu. Ọ gaghị eguzo. Ọ gaghị abịa na mmezu. Ọ gaghị eguzo. Ọ gaghị abịa na mmezu. Si Chineke na ọ gaghị eguzo. Ọ gaghị abịa na mmezu. Ịkwa akwa agaghị abụ oke gị. Iru uju agaghị abụ oke gị. Uju agaghị abụ oke gị. Ihe nkọcha agaghị abụ oke gị. Ihe ịkwa akwa agaghị abụ oke gị. According to the greatness of your power, deliver them that are appointed to die. Any appointment with death, I cancel. I cancel. I cancel. Every appointment with death, I cancel it for myself, for my family, for this St. Stephen's Church. We cancel.
In the name of Jesus. Call upon him. Call upon him. In Jesus' name we pray. Ayekpe n'aha Jesus. Verse 10 see, wherefore should the heathen say, where is their God? Let him be known among the heathen in our sight, for by revenging of the blood of thy servant. Kedu ka ha ga-esi wee sị, olee ebe ka Chineke ha nọ? Ihe ọbụla nke na-eme n'obodo a nke Nigeria o wee dị ka Chineke ọ gbara ya ọsọ, o wee dị ka akwụ ụmụ Chineke ọ naghị eru ya nso, si Chineke kwuo n'ozugo ka ebili mmiri wee mee gịnị? Say, Father, by your power, let the raging of the heathen come to an end in Nigeria. Prayer in the name of Jesus Christ. Let the raging of the heathen come to an end in Nigeria. Raging of the heathen against your church. Raging of the sons of Ishmael against your church. Raging of the destroyers against your people come to an end in Nigeria. Let the raging of the children of evil come to an end. Tell God, arise, fight the battles of your church in Nigeria. Silence the oppression of the wicked. Let their wickedness come to an end in Nigeria. In Nigeria. Ayekpe n'aha Jesus. Tomorrow will December 1. December 1. That means that after 2025 for 31 days. Minus today, 31 days. N'aha Jesus, onye wetere gị taa, ma weta ezinụlọ gị taa, ị ga-afụ ngwụcha ara n'aha Jesus. Arụ agaghị afụ ngwụcha gị n'aha Jizọs. Ị ga-ekwubi okwu wee programụ Disemba si site n'ike nke Chineke. Dịka m fụrụ Novemba funding ya, m ga-afụ 2026 mụ na ezinụlọ m kwubi okwu n'aha Jizọs. Begin to decree, begin to decree. As I step into December by midnight today, Lord, me and my family will graduate to 2026. As a church, our testimonies will be full. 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 As we leave November today to enter December tomorrow, we redeem December from destruction. We redeem December from bad news. We redeem December from death and destruction. We redeem December from shame and reproach. And we program abundance, victory, testimonies, sufficiency. Now December. Okay, amen. N'aha Jesus. Ayekpe n'aha Jesus. I ga-ekpe ekpere maka ndị AYF. Tata bụ anniversary ndị AYF. Ọ bụ eziokwu na ha mere ya in a low key. Why low key? O kwesịrị ịbụ in high key. Ọ bụ na low key this year, next year will be high key. Ihe ọbụla na-eweta low key, Chineke ya wepụ ya n'ebe ha nọ. Si Chineke na AYF ga-aga n'iru n'aha Jizọs. Ihe ọbụla ji ha ka Chineke mee ha ka ha guzo nke ọma n'aha Jizọs. Ọ ya kpebere AYF ekpere. Yes, AYF bụ anyị niile wee AYF. Si Chineke gọzie AYF St. Stephen's Church ka ha si n'ike na-abanye n'ike, si na mmeri na-abanye na mmeri, site na nweta na-abanye na nweta, site na amara na-abanye na amara, site n'ike na-abanye n'ike, n'ịdị n'otu, na mbawanye ụba, na ọganiru n'okite mmanụ, na amamihe,
n'ụzọ niile KYF St. Stephen's guzosie ike, ka Chineke nyere ha aka, ka Chineke kwagide ha, ka Chineke gbaa ha ume, ka Chineke yikwasị ha mmụọ ntụte pụrụ iche, ka ha wee lụọ ọlụ Chineke ziri ha n'ọlụ ọgbakọ nsọ a. Si Chineke na AYF, ndị niile nọ na AYF ga-aga n'iru, memba ha ga-aga n'iru, ndị kwesịrị ịlụ di ga-alụ di, ndị kwesịrị ịlụ nwaanyị ga-alụ nwaanyị, ndị kwesịrị inweta admishọn, ihe ọbụla bụ ọganiru ka Chineke zute ha n'otu n'otu. Rịọ Chineke amamihe pụrụ iche n'ebe ndị isi ha nọ. Anyị ekpe nke a n'aha Jizọs. Biko nọdụ ala. Dịka anyị na-aga n'iru n'ekpere, ka anyị cheta ndị birthday ha bụ n'ụbọchị tata na n'izu ụka. Emenike Mercy, Ọnakala Charity, Ezejiakụ Chike, Ọnwa Akpa Emeka, Aṅụrịọha Oziọma, Uche Chinenye, Nwoke Moto Sunday. Ekpere anyị bụ na Chineke ga-ezute ndị a n'otu n'otu, wee nye ha amara bara ụba, arụ isi ike zuru oke, ọganiru n'ime afọ ọfụ a nke ha banye n'ime ya. Ngozi ngozi ga-abụ oke ha n'aha Jizọs. Ezejiakụ Chisom, Okeke Ụzọma, Ọnya Ogechukwu, Chuba Obiọma, Douglas Blessing, Agbaghịm Somtochukwu, Anene Comfort, Njubu Igbo Ngozi, Ogbonna Precious, Ifezue Pauline, Ndule Mercy, Nwa Ọzọ Chibụzọ, Ogo Emmanuel, Ogu Emmanuel, Ezejiakụ Peace, Okeke Izuchukwu, onye n'uche ya Favor. Ka ayọ Chineke amara n'isi ha n'otu n'otu, si Chineke gọzie ndị a. Chineke ya tee ha mmanụ pụrụ iche. Let the blessings of God rest upon them. Let God draw them closer to himself. Let this new year of their life be a turning point for greater testimonies for all of them. They will not die prematurely. They will fulfill their mandate. Onye nwe anyị nụrụ ekpere anyị. Ka anyị kpee ekpere maka chọọchị nke Chineke dum, nke dị n'ime Kraịst Jizọs, nakwa maka mmadụ niile dịka mkpa ha niile si dị. O Chineke, gị onye okike na onye nchebe nke mmadụ niile, anyị na-ekpere gị maka mmadụ niile nke agbụrụ niile nke ụwa, n'ime mkpa ha dị iche iche. Mee ka a mara ụzọ gị n'ụwa, marakwa ike nke nzọpụta gị n'etiti mba niile. Anyị na-ekpere gị karịsịa maka Henry Primate anyị, Blessing Dean anyị, Michael Archbishop anyị, Akịnkpelu Bishop anyị, na ndị ozi gị na mba niile, karịsịa na Church of Nigeria. Ka otite mmanụ gị wụkwasị ha n'ije ozi ha, ka ebere gị wee bara ha ụba. Nna nke ebere, onye nwe anyị na ebere gị nụrụ ekpere anyị. Anyị aranye n'aka obiọma gị dịka nna ndị niile nọ na nchegbu maọbụ nhụju anya n'uche ha maọbụ n'arụ ha. Kasie ha obi, kpekwara ha mkpa ha niile, nye ha ndidi n'ime ahụhụ ha niile. Kwekwa ka ezi ihe si na nsogbu niile ha pụta, karịsịa na nsogbu niile ha pụta, karịsịa ndị a na-esogbu n'ihi aha gị, na ndị gbara ọsọ agha n'ebe dị iche iche. Ka n'oge na-adịghị anya ka ihe uruju ha wee kwụsị, ka ha wee laghachikwa na be ha. Nna nke ebere, nara ekpere anyị ndị a. Ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Amen. Ka anyị niile guzo ọtọ. Page 24. Page 20. Kraịst bụ udo nke anyị. O mewo ka anyị na Chineke dị n'udo n'otu ara ahụ site n'obe ya. Anyị na-ezukọ n'aha ya, na-eketa oke n'udo ya. Ka udo nke onye nwe anyị dịnyere unu mgbe niile. Ka anyị kelerịta mmadụ niile ekele udo.
offertory, abụ maka offertory, abụ 61. abụ 60 abụ 60 biko ndị nọ na gallery ọ dị mkpa ka anyị niile guzoro ọtọ. Thank you.
onye a gọziri agọzi ka ị bụ onye nwe anyị Chineke nke ihe niile kere eke. Site n'obiọma gị ka anyị nwere achịcha nke a inye, nke ala mepụtara aka mmadụ mekwa ya. Ọ ga-abụrụ anyị achịcha nke ndụ. Onye a gọziri agọzi ka Chineke bụ ruo mgbe ebighị ebi. Amen. Onye a gọziri agọzi ka ị bụ onye nwe anyị Chineke nke ihe niile kere eke. Site n'obiọma gị ka anyị nwere mmanya nke a inye, mkpụrụ nke osisi vaịn nakwa ọlaaka mmadụ. Ọ ga-abụrụ anyị ihe ọṅụṅụ nke mmụọ. Onye a gọziri agọzi ka Chineke bụ ruo mgbe ebighị ebi. Amen. Mmadụ niile, gị onwe gị, n'ebe ị nọ ka ihe niile si bịa. Ọ bụkwa site n'ihe i nyere anyị ka anyị na-enyeghachi gị. Onye nwe anyị nọnyere unu, bulite n'obi unu, ka anyị nye onye nwe anyị Chineke anyị ekele. O ziri ezi n'ezie, ọ bụkwa ọlụ na ọṅụ anyị inye gị ekele na otuto mgbe niile n'ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ m ihe niile, nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst naanị otu ọkpara gị bụ onye nwe anyị. N'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ, i sitere n'aka ya wee ka ihe niile site na mbụ, meekwa anyị n'oyiyi nke gị. I sitere n'aka ya mee ka anyị pụọ n'oru nke mmehie, ebe i mere ka a mụọ ya n'ụdị mmadụ, meekwa ka ọ nwụọ n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu ka ọnọdụ n'aka nri gị n'ebe kasị elu. I sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Wee sonye ndị nsọ n'ụwa niile n'ụbọchị taa na-eme ememe Advent, icheta ọbịbịa nke abụọ gị, ijikere onwe anyị maka ịhụ gị iru na iru. Ya mere, anyị na ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi n'usu niile nke eluigwe na-ekwusa aha ukwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị, nsọ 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 onye nwe anyị dị, Chineke nke nwe ike n'ihe niile. Eluigwe na ụwa jupụtara n'otuto gị. Hosana n'ebe kachasị elu. Onye a gọziri agọzi ka onye ahụ bụ nke na-abịa n'aha onye nwe anyị. Ka anyị gbuo ikpere n'ala, nara otuto anyị, Nna nke eluigwe, site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Ka mgbe anyị na-eso iji ụkwụ ya na-edebekwa ihe niile o nyere n'iwu, kwee ka site n'ike nke mmụọ nsọ gị ka ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ na ọbara ya n'ezie. Onye na-ara achịcha n'otu abalị ahụ a rara anyị n'aka ndị iro ya, o wee nye gị ekele, ọnyawa ya wee nye ndị na-eso ụzọ ya sị, naranụ rikwa, nke a bụ arụ m nke a na-enye n'ihi unu, na-emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risiri nri anyasị, ọ narakwa iko n'otu aka ahụ. Unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m nke ọgba ndụ ọhụụ, nke a na-awụsi n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya ka unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusa ihe omimi nke okwukwe. Kraịst anwụwo, Kraịst ebiliwo, Kraịst ga-abịakwa ọzọ. Ya mere, Nna nke eluigwe, anyị ji achịcha na-echeta àjà o jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite ọnwụ ya dị ike na nrigo n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ na ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme ememe otu àjà ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụàjà anyị, àjà ekele na otuto anyị nke a.
mgbe anyị na-eri na-aṅụkwa onyinye ndị nsọ n'iru ebube nsọ gị bụ Chineke, mewee anyị ọhụụ site n'ike mmụọ gị, kụnye n'ime anyị mmụọ ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ Onyenwe anyị, site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, Nna nke pụrụ m ihe niile, na-abụ otuto ebi ebi, ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile na ike niile dịrị gị mgbe niile ebi ebi. Amen. Achịcha nke anyị na-anyawa ọ bụ nwekọ nke arụ nke Kraịst. Iko nke anyị na-agọzi ọ bụ nwekọ nke ọbara nke Kraịst. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ ma anyị bụ otu arụ, n'ihi na anyị na-eketa oke n'otu àjà ahụ. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa. Ekpere nke obi umeala mmadụ niile, ịbịa na tebụl nke gị, onye nwe anyị, onye ebere, dị ka anyị tụkwasị obi n'ezi omume onwe anyị, kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere ukwu gị, anyị ekwesịghị ịtụkụta irighiri nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu onye nwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere, kwee onye nwe anyị onye amara ka anyị si otu a rie arụ nke Jizọs Kraịst, ka anyị sikwa otu a ṅụọ ọbara, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya wee birikwa n'ime anyị mgbe niile. Amen. Na m esetịrị gị aka, amaghị onye ọzọ, iwezuga onwe na-arụ, olebe ka m ga-eje? Ekwerewo Jizọs nwụrụ n'ihi m, ọbara ya dị oke ọnụ, ka m ga-echipụ na njọ. Ekwerewo Jizọs nwụrụ n'ihi m, ọbara ya dị oke ọnụ, ka m ga-echipụ na njọ. Ekwerewo Jizọs nwụrụ n'ihi m, ọbara ya dị oke ọnụ, ka m ga-echipụ na njọ. Ya mere, were n'okwukwe bịaruo nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst, nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsiri n'ihi unu. Rienụ, ṅụkwanụ, na-echetanụ na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe na ikele ekele.
amen. Ugbu a edozigo tebụl nke Onyenwe anyị wee nye anyị niile bụ ndị tozuru oke dịka usoro anyị n'ibikwasị isi si dị. Anyị ga-eruwere ndị Gida Steward isi mgbe ha na-eduzi anyị.
Abụ 116. Abụ 117.